Amalime nwanne nọ na tọ no lega lega Amalime nwanne nọ na tọ lelelele Ijenu abubojo Soni ke bala beo Ogwogwo yo lekele bu nenu baba Wo na bia mozo Kusiali wane guzi ego nenu ba Kwa baba mboki biya Hey Ubenu wakenu munti non Wawalaki konga kolu Kono wamali na wane na dema Amalime wane nu wanona to lelelele Wewelu waka na uba buko Uba buko wali nebu ego Boko koko Weweli nebu ego umo wabalamali Onwa lofu nwanne ya na kpo Wemeni ke lofu nwanne ya Zozo bara boka na wolo na Ijenu wambo Uba buko na zobia Ona zuzia vigene nu wenne gwego Wamwa luna gala gala Waweli moto wanne moto dada Ndio ye bayo kili Ubabu kawulo nyiline Oye wego weku ni bagara Imana poma ni no burada Oyo gliga walo woye Oh Umenuo Umenuo Ijenuo Oh, Umenua, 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 oh, Habia.
Wemeniga wanu babuko waguzila akwụkwọ waguzi akwụkwọ n'elu ụwa na nọgide nọkata nkịtị n'elu ụwa onwepụta ovu mbozi nwepụ babuko nwanne ya ubabuko nwanne m ezigbo nwanne m yeli maka ka mbata ego ka ibe m ụmụnna wezuzi aka obodo ebe iludo ụmụnna wezuzi ilo na-asị ya na ebe ọwụ na zọmụ na gị ka mụrụ n'afọ n'elu wọbụ na iwe ego nwa ego anyị nwa ahụli wepụta ovu mbosi wepụ emelika nwanne ya kwado na ị ga-esoli m jebe ebe nna azụ ahịa emenike wee kwado vana bụbejebe iwu genuzi adịghị vana bụ na anọzi na shọpụ ịma na ụba bụ uko ọ bụrụ mgbe niile kọ na nọ mgbe anyị riri na ego dị wọbụ na ego dị n'elu ụwa iwe ọkpụride iwesie mba aghala mgbali ezuo ga-arụ ụbabuka na nọrọ na shọpụ wọbụ emenike na anọ ya na ụmụbọyị ndị ọzọ emenike na-agba mbọ wọ na-agba mbọ n'elu ụwa wee kọstọmas aghala wofu nne na mụọ mmanụ owu chadekero nwanne m akara aka dị n'iche dị na n'ive na-ekwu emeketezili ka ọ sụtọma bịa ọ chọrọ emenike anapụ ya osi na ya na-achọ emenike una na-ịgba mma ọ gaghị gịnị ka ị na-achọ n'elu ụwa ive ọ na-agwa si chọrọ emenike ajụọ keke ajụọ kabọ ajụwala ajịyo maka gịnị ije n'ụwa ụmụ elu ọrịa ka emenike wee na-agba mbọ gbakọta mbọ n'elu ụwa kọstọmarị nne obere oge ngwa ahịa bụ ụbabụ geze ndị ya bịa emenike na-esie ụbabụ gapụta bịa obere oge ngwa ahịa gwuo ndị oyi ụbabụ ugo wee bido asịrị kụwa wakụwara ụbabuka sịrị ụbabuko na nwanne gị na-elisi ego gị na nwere ebe ọ na-alụ ụlọ na ọ nwere ụmụ nwanyị ọ na-azụ n'akwụkwọ ọ na-abịa ijebe obodo oyibo na-eli ego ajọ ya bịa ịbụ na ndị asili eburu obodo etise nwanne na nwanne
nwanne m ọ bụ eziokwu na nwere ebe ịlụrụ ụlọ ọ bụ eziokwu na ịnazụ ụmụ nwanyị n'akwụkwọ emenike wezi ya ụbabuko nwanne m ụba keke na siri chaja ụbabuko nwanne m nwanne ụbabuko ụbabu ụbabuko si emenike ị na-atụ ntụ n'ihe ndị oyi ya kwelie n'obe eziokwu o emenike ị ga-eyeli m eve na shọpụ o ị ga-eyeli m eve kelikeli ka mmalụ ive na-eme o emenike wekwawa alili ụbabuko nwanne m ubeke na siri chacha na siri na-emebi obodo asili na-etize nwanne na nwanne na akwọ n'ebe ụbabuko nwanne m ụbabuko ụba wọrị ya ka ọkpakọtali ụbabuko wee kpọchie obi o emenike wee kwara lele kwe naba n'ụlọ ụbabuko natakwu n'owetu emenike wee chọli ndị oyi ya debe chekwuru ndị oyi nke ya wee kọliba ihe nwanne ya na-eje ofu onye o nwere ofu onye bụ kọstọma onwe kpọla emenike one n'ụwa o yeli ya ka wee mee ya shọ emenike wee zụvavịa zụgatavịa ego wee gbagote ojewe obodo oyibo nne n'ụwa na-atụ avịa tọgata ego emenike were nne a na-ekwu ka na-ekwu ụbabuko nwanne ya na-ada nwayọ nwayọ obere oge ụbaruko tipezie ndị kụlasiri onye ọbụla ngwalọsọ emesiye emenike wee chọba nwanne ya na ya ma nọ ndụ o na nwanne ya wele ego mesie wee tipịasịa o emenike wee yeli ya aka ụbabuko bounce back kiwefuo n'ive adịrị ọka nwanne iwe ego chọba nwanne gị iwere ego chọba nwanne gị blood stika ada nwata onye ji nie nwanne egwu ije enuwa elele umenuwa Walize binigwe chukbukonyele ụmụ nwanne m ndị na-edozi obodo ndị na-eme obodo ka ọ dị mma babụ Eziagụ First 11 ndị na-edozi obodo Eziagụ First 11 ndị na-eme obodo ka ọ dị mma Eziagụ First 11 Eziagụ First 11 Wende mabo His Royal Highness Igwe Doctor Hafọdụ mmadụ ka ibi ya mmadụ ka ibi ya gana Igwe Zuga mmadụ tọt ọgọma ndị mwolo Chairman Enugu Traditional Ruler Former Vice Chairman
chairman NNPC Enugu State yo chief executive officer Hasco Bet Oil and Gas Igwezu Gama Odenigbo anu nefungu nedade oyele mapa nedade bazoku Igwezu Gama ekene kankana ba lole ya Anastasia Ivo Magana Ugeze wayo mao Rima lobi biya ya Ebony Black nedade Bana mabong His Royal Majesty Igwe Dr. Joe Bindo PhD Igwe Zom Kingdom Echi be na neko yo nidade the chairman chief executive East Chelsea Aluminium Limited chairman and managing director Wabison West Africa Limited Wakama Wone Dogwaya Kana Group Managing Director Ondosen Property na Nigeria Igbo Zomo Nekade Igbo Zomo Kingdom Ekene Kayi Kene Lolea Dr. Mrs. Anundu Osodie Maku Oyo Chako Oyo Jima Habia Lene Mabo Honorable Chief Oliver Zubikani Onyezego Bezelisia Kukembabuwa Bezelisia Koyambabu Nigadio Ogalayo ni ezego Wene Mabo High Chief Dr. Paulino Zozanabo Mirine Zolora Neziako Mirine Zolora Nenugu Wenugu Zideti Okamane Dade Yabu Chief Executive Officer Polysonic West Africa Limited CEO Polystar Investment President Made Godoku Yabu Petron Enugu State PDP Enugu State Mirine Zolora Budogu Ichove Electronics Ichova Polystar Ichove Electronics Ichova Polystar Mirine Zolora Okama Onidadie Habia Yana Lolea Mrs. Chinedu Ozonabo Lolombili Stainless Umabara Dade Panamabo Chief Samuel Okonkwo Obiekunia Nedade Obiekunigo no Mumba Agebujo wano Mumba Agebujo wano Mumba Nkenta Managing Director Sameco Nigeria Limited Wakama Onidade Gidi no shobo Agebujo wa ekene Hey Kamo kane lolia Chief Mrs. Pauline Uche Okonkwo Adadi Orama no shobo lolo gidi Lola Kebuzo Wanidade High Chief
ya bi na kene iwe wike iwo ni wolo ikengo masinina wova mane ne dadi wana welobi wana wova mane jizigwi kani vina malibu waka maune na dio Chief Executive Officer Woverman Pumps Nigeria Limited waka mau wajemia mago wane welobi wane ikengo machine dadi Chief Executive Officer Padova Hotels and Event Center Ebanye Newagole Wadina Foge Kamukene Lole Chief Mrs. Juliet yo Onye chukwu iwe wika Princess Ikengo Mashi Princess Ikengo Mashi Wogori malo bidye Wana my boy Chief Chukwu di anuara Osibili leke Wadi anandezi aguo Yosibo wane mekene Ebube Chukwu zoneke Opagibu signboard ndeke Alusi burudu chenja Mode burudu chenji o Ego ki nazu Ibe ki nazu ngwavya Ina powe ego Ebube Chukwu zonegade Oji moto boko Oji evye moko Oji ege moko Oji dole moko Oji moto moko Ebube Chukwu zomelimo Wane mada buro ya Wane my boy Chief Judu Chukwu dudefune Owane tilora na mbabowa Owa mbabowa owa Yana lole ya Mrs. Chizoba udefuna Osodie maku wanye dema Osodie maku wanye oma Wawa ni jadi o Wawa mbabuo Wawa ni tilora nini CEO Eastman and Associates Indonesia Chief Executive Officer Smiles Lounge Bar Enugu State Ebanye Newagole Kazi Fadigo na mbabu wanine Hey! Kiba Ndane ku magalo Ndane ku Poliza gozo wanemo Abadozi obodayo Chupoliza gozo wanemo Navane dozi obodo Wana mekene Wozo Wilfred Okenna umeo Wabwe vyo kude kolugo Baso mogo lolo Chief Executive Officer Willie Mac Investment in Ogamau Wajuna mogo Willie Waji mote mogo Waji generate mogo Waji machine mogo Oji yege mogo Oji efie mogo dejugo Dizigwi kani vine melimo Obode kwalugo ni dade Wene mapo Chief Wene sio tugo Uzo chukwu pali nolo Chief Executive Officer Etugo Special Quality
etugo n'ibu nwanne m Ampova Gerard Nkogbu Chief Agụnezi obi ike Agụnezi obi ike n'ụlọ Chief Executive Officer Genco West African Limited ezigbo nwanne m na-edade Genco Odogwu lotekwa nkwa ikpali nwanne gị Genco n'ime ihe n'obi ka dị m mma ime limie na m agwụ ụwa niile hai High Chief Ikenna Clement Mboy Ude Amadike Wandi n'olu Pongwane tiro na kibitolo Chief Executive Officer Udego Korea Services Chief Executive Officer Udego Ilangasi Chief Executive Officer Arise and Shine Night Club na South Africa Wagamane Adin ezigbo nwunye Chief Mrs. Modesta Ego Igbo Ude Modesta Ego Igbo Ude Habara dị mma na nkwudi elu Ude ego na South Ugbo Nwa n'ezilo ọra n'edade Wena bakpo Chief Iva Ichukwanem Ide worldwide Oye sema mbabu wa mpode zulibo Ide Magama n'ezade Ezigbo ya mbabu na agenda Wena bakpo Chief Uche n'ozekwu Ọbịa ọwa n'edade Odogwu mgbagbu ọwa n'edade Elutele mbege Nwene nna ya ọdịkọ bụ gọọmenti haus Onye mgbagbu n'ibu nwanne m Ọbịa ọwa na ekere Bene makpọ Chief Jokini Weduwa Abwaza wa n'olo Ọdachi na South Africa Igwe Commissioner Street na South Africa Abwaza Chief Executive Officer New Haven Entertainment Center na Johannesburg na South Africa niile Ọgba mụkpọ nwunye Lord Mr. Miracle Oluchukwenuwa Ego Igbo Ugo Igbo n'edade Ana mabọ Chekwube chi awa Oke mmawu Igbo land dị nke mgbagbu Kamburi Iba Ndị aka n'oyimu Chief Eriko Denigbo Oke mmawu Kaponu na South Africa Oji efie mbago Kaponu Oji mote mogo dogwo Imeli mi enoka dipane moma Onyoma Kaponu n'edade Nwanne welo bi nwanne Chief Executive Officer Nadis Investment Kamukene Chief Peter Luke Eselu enu ego n'edade Eselu enu ego n'edade Odogwu na mma nkwa ekene o Eselu o anyị ekene Chukwuji ike ọha agwụ Chief Alaji Dogo Odogwu n'edade
oya gobi wolo ni mele bomma ana mapo izu chukwu chibo ochiri ozuwa ni dadi ochiri ni bu nwanne m ochiri ozuwa ekele ochiri ozuwa na mankwọ ochiri yo na south ochiri ono Chief Executive Officer Biotech Investment na South ndị ọma na unu na-eme mma ndị ọma ekene unu niile Chukwu gozie Olise gozie ụmụ nwanne m wene mabo amobichi di obi olofeso na Cape Town igba amobi ni dade igba amobi ayekene chiveze nwozi wosi na nwata bulo kere ngada onye mandi mezu gam wosi na nwata ni dadilimu na South Africa eze nwa ni dadie nene mabo Chief Hams ike ọha na eze ndị Igbo na Dakar okwefi na dia Chairman Abana Auto Spare Parts n'ime obodo Senegal Wogama Nehadi Importer and Exporter na Dakar Senegal Odoguno somu mbabu ọwa ezigbo mmadụ Nehadi abịali Senegal titi egwu n'enu uwe memo mma nwanne nwere obi nwanne ka mụ gana lọrị ya Beatrice Uchechukwu ike omobi die onye ọma onye ekene gị ọgbalị mụ gana ọyị ya Chief and Mrs. Daniel Okwu dili nwankwọ ototo nwa na Dubai wene mako Sunday Chief Sunday obodo eluche ide odezugbo oya maso di hoya woke mawe eluche ide na South wo ezigbo mmadụ na-eda wene mabo Chief Engineer Bonna Martins Chief Executive Officer Vault Functions Limited Ojichukwu Bluzo na-edadio Ojichukwu Bluzo na Enugu Steeti yo Ofu mbache na mofu load na Enugu Steeti Ebube Iwolo oge ezigbo nwanne m na-ededi wakwụrụ ọka ekene nwanne mmadụ abụrụ ọhị ya ana m akpọ Chief Obinna Mbazi ezomogo n'oge wabaino magic n'idedi Chief Executive Officer Hans Charis Petroleum Limited Wogama n'idedi Iba Nnamundi ọsọ akekpuchi ọnwa n'okuloku onye ogiriga onye olu n'Igbo nwanne Chief Marcel ekwoyo Osike Marcel Ikengo ha
House of Youth, Embassy Club, Embassy Club of Ohio, the traditional Prime Minister, Esiago Youth Association, na Port Harcourt, headquarter, Canada, Yabus, Managing Director, CEO, Masio Construction Company Limited, Odogwa Imezi. Habia. Wana mabonga nemo. Chibiko zonechi. Wabwebi bo. Na mankwo. Kene wambaka. Wambaka ogohe kene. Wana mabo. Living uzo ketu wikana. Ikemba umumba. Otubunu umumba. Ikemba ndibo na ladibo. Wojifone mogo ni dadi. Oye chofono di manenu ojo ojukwo. Ojukwu ni bu nwannem. Anamundi wejovo. Shaba n'umumba. Shaba ranks ezigbo mmadụ n'ezadie. Shaba nyekene. Oji mote moko. Ogwebi shaba he. Nwanne mmadụ abụrụ ya. Olive Chikezi ilo. Akuna male. Area code ni dadi. Area code ya kene. Wodogwo. Ineme real estate management yake no ni bia. Ogbali mu kene lolia. Mrs. China Zamezi ilo. Ugeze dia nega di. Haba. Mr. John Mary. Sienna Nagol. The managing director. Easy Way Logistic Limited. Buying China. Receiving Nigeria. Easy Way Shipping Company. Kalisele. Yese sina chiwani dolo. Oko bulu zoko biliga. Kamu kenuiya. Madam Vivian Anagolo. Woso dia mawanye dema. Woso dia man nigga dio. Please yo gozumu wane me. Haba. Hiba. Yona de kwom. Isi mili na mbagwawa. Chinedu onwuzuru wa. Mayonnaise aguo. Chiferiki manude. Wazama wode ni bonolo. Wazama Pharmatica Nigeria Limited Nazaria. Wanye bitolo ni jade. Yeri nasi na China. Wanyo chabelo wanodio. Zibo wanem ni jade. Chipo hygiene usuchugu noso. Wazadi daluo. Wodumodu nolo ni jade. Woyolo Pharmatica Nigeria Limited Nazaria. Ojira ise mogo.
ịnata akwụkwọ nsọ bụ na etela rice o ji rice ma ọgọ na ịga dị Chief wosi na Chiosmon Wokoye ezigbo nwanne m wosi nwammekwe wosi na Chio na ịga dị Wena babo Mr. Uchenna Kosumoso Gechio onye mgbagbo ọnwa n'ezi agụụ ezigbo nwanne m Waki B1 Chief Executive Officer Ocean Palace na mgbagbo ụwa wabanye na wawulio wabele nwa nwanno na-eje di ya na ezigbo lọlịa ọmalịcha ife ọma Okechi agbala dị mma na kwụdị n'iru ije n'ụwa ijele ajeta na adị nna nwanne mmadụ bụrụ iyo ụmụ nwanne m n'unu ga-adị Olise goziele m Chukwu gozieva goziva Eziagu first level